Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'isiokwu anyị nke ụbọchị taa bụ earthbound spirits. Ihe niile ị kwesịrị ịma gbasalụ ọtụtụ ndị mmadụ na-agba bụ na ha hapụ, na ha pass go on from this gross material, that is this earth. Now, people will still be saying na afụrụ onye ebe a maọbụ na afụrụ ya ebe a. Ọ ka bụrụkwa a torment, that is keep tormenting relatives, friends and family members. The puzzle, the mystery will be revealed today, and what you must do to escape from such spiritual challenges. Na-abụ mgbe ụfọdụ obute budala mpịawa yọtara ya. N'ụbọchị taata ejegoro na temple je gọọ ọfọ n'isi ndị enyi m niile and my children all over the world, my friends of the temple, na ndị ihe ọma anyị na-eme na-amasị, ndị na-akwadokwa anyị n'ụzọ pụrụ nnukwu iche. Anyị nwere partners, ọtụtụ ndị na-enye anyị nkwado n'ụzọ dị iche iche. Anyị na-ekele ha ncha niile, ma ndị gị bụ onye na-abụ nlecha vidiyo anyị shiarị ya ndị ọzọ. Asị m ka ndị a na-afụrụ anya, mmụọ niile na-awara ọjị, ndị na-atụrụ nzu, ndị na-atụrụ edo, ndị na-atụrụ nkwụ ọkụ, ka ha gọzibe ụnụ n'ofu n'ofu. Nke ọ bụla onye na-eme bụ ezigbo ife iji kwado ọkpụkpọ oku a. Asị m ka ọ gaziere ụnụ niile n'afa Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ, aja anyị na-achụ mkpụrụ ụbọchị 14, 14 days rituals anyị na-eme n'ọnwa ọbụla. Anyị akụgo nke ọnwa Febụwarị n'isi njedebe, mana nke anyị ga-ebido n'ọnwa Maachị ga-ebidokwa na Maachị 6th. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, chaatịa m na WhatsApp ka m gwa gị etu ị ga-esi wee sonye, na ọ bụrụ na ị mabụrụ ka esi esonye mbụ. Echefukwana na ị ga-esendikwara anyị prayer request gị maka ọnwa Maachị. Enwere lot of testimonies. Ọbara uru ka m bịa gosipụ ya. Ndị niile na-abịakwu n'Ugochi tubelu na temple, mana enwere lot of testimonies to that effect. So ihe ọzọ nkwe mma agwụ akọwalụ gị bụ na ọ bụrụkwara anyị na-enwe counseling on Sundays. Ịgba afa anyị na-agba afa kwa ụbọchị kwa ụbọchị. Ịgba afa anyị nwere gbara mmadụ afa miri emi. Ihe anyị na-enid bụ ya full name, ya surname, ya town name, ya mother's name, ya mother's maiden name, that is surname of your mother people, and town where your mother came from. That is ihe anyị needed. Anyị nweta ya, and distance is never a barrier. Ha nwere ike ịgbara gị afọ ebe ọsụkọ ya bụ onye nọ, maka na onye ilo gị, yes, onye ilo gị na-achụ gị na-eje na nke ndị ajọ dibịa ma ọ bụ ajọ mmadụ ọbụla ịmanipuleti gị ma hypnotize ya gị n'ụdị ọbụla. Enido ya presence. You understand? Ihe ọ niile ya details. Yatara? Ọ ike okwu ọnụ ka Chukwu Okike ji wee ka ụwa. So ọ bụrụ na mmadụ na-asị na ọ dịrọ possible, ị mara na ihe ọ pụtara o mewuru ya, maka na ekere ọrụ eke. Sometimes ihe mmadụ emewuru ọ dị ya ka asị na ọ wee mystery. What you don't know is only a mystery to you and not all. The same thing with ọrụ mmụọ. So anyị ga-alụrụ gị ọrụ mmụọ weda ma ị nọ n'obodo a ma ọ bụ na ị na mba ọzọ. Ọ bụrụ ga na anwụ na-acha, ikuku na-eku n'ebe anwa, hapụzie na anyị nwere mmụọ na-apụ apụ dị ga-eji olu jee Igbo
Bịa connect ya gị with okwu ekwubiri n'isi ụma bịara mmezu. A lot of people are giving testimony. So ọ bụrụ ịchọrọ iso na aja 14 days ya send them message na WhatsApp ka m gwa gị ihe kwesịrị ime. Nke ọzọ echefukwana ka mmawa ọkụ ya n'oge n'ọnwa June anyị ga-enwe festival temple festival anyị ga-eme n'ọnwa June. Mgbe anyị fixed the date before ọ na-erube nso anyị fixed the actual date ọ ga-abụ n'ọnwa June. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ise message of awakening n'oge awa nke eziokwu n'obi ọdịnala Igbo. Ịnerecha vidio anyị tụsara ya ndị ọzọ. Anyị na-akpọ viewers and partners all over the world to chigata n'ọdịnala maka na ọdịnala bụ ụzọ ndụ. Ekwukwara m sị na onye na-egbu mmadụ, onye na-agwọ ajọ ọgwụ abụrụkwa onye ọdịnala. Mana ana m achọ ịkọwara unu ike dị na ọdịnala na nkụ dị na mba na-eghere mba nni na ịbụrụ onye Afrịka. Solution to your problem lies in Africa. The solution to your problem lies in nature. Nature, here nature produces lies, and that is where your strength lies. What you don't know is only a mystery to you and not to all. Come out before ngabara nkuzi anyị nwere n'ụbọchị taa. Ọ bụrụgodo ndị ụka ọbịa ha kwenyelu na onye passed on, that is onye adịrọ ndụ, onye adịrọzi ndụ na this gross material world still exist. Ọ gbaragharị ịma na mmụọ dị ndụ, mmụọ na nwụrụ ana, mmụọ adị anwụrụ anwụrụ. Era ya ka nkọwara gị ihe mara. All the entities of powers and all the elements and all the species in creation nwere ihe ha dị addicted to, ihe na-attract ha. Example, ọ bụrụ na idebe sugar ma ọ bụ debe honey, are you going to be surprised na ị ga-attract ants and flies? Ị na-edo ka mmadụ gwa gị nke ọkwa eziokwu. Etu a ka ọ dị. Ọ bụkwanụ na ije baa n'ime ọhịa je kpata nkụ, ahụhụ juru na ya. Ndị Igbo sị na ọkpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọrụ. Mgbe ije ant-infested firewood, when you go to the bush and fetch them, those ant-infested firewood, believe in me, you are already invited lizards to come and help you. Ịghọtara ya? Maka na ihe mkpụrụ ihe akwụdebie, eju na mkpụrụ ọkpụrụ nkirikie. Ihe ọbụla nwere ihe na-attract ihe. Ịghọtara ya? Ka mmakwara gị atụ maka na ndị mma nkụzi bụ mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama like ihe ọmụmatụ bụ ọ bụrụ na ichefuo ihe m kwuru, cheta atụ mmalụ. Ọ bụrụ na ịbụ onye amụrụ ma ọ bụ onye witness goro ndị ụka Rom, ịfụ na ọ bụrụ na ha gwara gị ọsọ na aja mas ha na-achụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. So ịfụ na they believe na aja mas ha na-achụ na ndị dị ndụ na ndị nwụrụ anwụ dị involved. Ịghọtara ya? Mana somebody will come back and ask you not to call upon the spirits and invite your ancestors and their late parents to come and be with you and help you to fight their battle. Imezi ya sịrị na-ekpere arụsị. Hey, kedu ndị wụ pretenders na hypocrites? Kedu ka mmadụ ga-esi si na ya adị eri oke mana o ji eze na-ekeri ụmụazị? Ha sị aga kpọrọ ndị ndanda ha, demonize them, while asking you to call up upon their own people they alone
canonized sense. Have you asked yourself, is there any other person that is from other denomination or other world religion canonized the saint? Oh well, name just one person. Then they canonize the one day has to do with their faith and conviction. Hey, area gwazie na ndị okpere ndị ọzọ na ha bụ Protestant, ha na-protest against going to church, that you don't need to patronize with what they're saying. Equal, ịma ọ na-eriri rie front and back, ọ na-ịmara. Now, ihe anyị maka ya wee bịa n'ụbọchị taa bụ mgbe anwa a na-achọ ibido ajamas, enwere frankincense. Ọ bụgoro na ịbụ onye na-eje side sakrisi na asọ sakrisi, ị ga-afụ ebe ndị mmadụ sabasị na-efe chako, efegide ọkụ achake. Before onye nchụaja abata, ewe were ya wunye n'ọkụ, smoke, frankincense, smoke will go up. When smoke goes up, ọ na-efe ya n'altar right round, efejara altar right round. Echefukwara na onwe mgbe ọ emecha ọ bịakwa bịa fee ndị ụka, ofecha ọba awụ, fekwa onye nchụaja, ịtara ya. Maka na ọ gwara na aja a na-achụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. So involving every human spirit, even the departed ones, to come and join in this sacrifice. To come and partake and intercede on behalf of the faithful. As you know, the spirit of the faithful departed. Mana gịnwa onye riri eri, mgbe one ka ịwagoro ọjị ma ọ kpọkuo sọmọnụ the spirit of your late father or their late parents or even your ancestors. Onye Igbo ọbụla jide ọjị na-aga ọfọ ka nwa ya kịa. Therefore, your ancestors labored in vain just to train you. Yes. You might argue that they did not fulfill all you expected from them. I agree. But some of you will still agree with me that their parents labored so much for their well-being and made them who they are today. Yes, even you. Don't you even know that their parents, when they are suffering, trying to give you good education, trying to give you good health, don't you know that you owe them a lot to appreciate that effort? And so on and so forth. They tried. Okay, let's assume that they did not meet up your expectation. Thank them for what they have done. And they try to improve on their shortcomings. Yes, go on in the man. Your ancestors labored to even the land you inherited today. Your inheritance is somebody that labored massively for it. So you should find a reason why you should appreciate them. If there is anything they did not do well, try to perfect it during your reign. But someone somewhere is telling you to castigate your ancestors that they are evil, you believe. The person will still come back and tell you to be praising somebody, Antonio Padua, no number Italy. Have you forgotten about the racism? Have you forgotten how this even those whites will not even allow African man to be head of their congregation, their church? Have you? Even our own brother, Father Trans, have you ever seen where they will not even say canonize him a saint? Are you not seeing the injustice? So many of that things. I don't want to start naming them, but name them yourself. The white majority of them will never see you as a fellow human being with equal opportunity.
They will always like to lord it over you. That because of skin, blacks. I can tell you today, there is so many intelligent black men all over the globe. But will they be celebrated? No, because they are blacks. You understand? So what I'm telling you in essence that mgbe ha na-efe that essence, they believe that even the late people that pass on are still active in the spiritual world. Onye ka m ji wee chọọ ịbata achọrọ m ịbata na nkụzi anyị nweta mana achọrọ m give you some instances. Even ndị ụka ọbịa anyị na-ekwu maka, they believe that departed soul still have a role to play. Mgbe m nọ n'ụka ọbịa, anọ m n'otu a na-akpọ otu ndị Purgatarian Society, meaning ndị na-agbasa ozi ọma na-ekwu maka mkpụrụ obi, human spirits that departed this life. And we believe one of our main teaching is that they in the purgatory that are not yet perfect, that they can still intercede on our behalf. Let me explain to you. What did these church people, the Roman church, call purgatory? Purgatory, they said purgatory is a place where human spirit that once live here on earth, but they are not yet perfect. They said that those human spirits that are not perfect yet will still intercede for their people, relatives here on earth. Therefore, meaning you can call upon them and ask them for any help and you will get. There is a lot of miracle recorded in the church that emanated from those souls, tagged souls in purgatory. That souls in purgatory can intercede in your case and you have those problems solved in their name because of their intercession. Because they interceded in your case. Now in Odinana, we know that there is some of our relatives that have departed. Maybe they are not that particular person, maybe your father or your mother are not perfect yet. They will be in the spiritual world, waiting for an opportunity to reincarnate back on earth. And in order to fulfill their earthly purpose. And while they are still in the spiritual world, if you call upon them, they can still intercede in your case. And you will see receive favor. And when you hear this here from na ihe nkụzi ndị ụka ọbịa na nkụzi ọdịnala, agwara m ụnụ na nkụzi ndị ụka a bụ ọdịnala ndị mba Rom. Mana ihe na-adị m mwute ka a ga-esi wee cut our own while promoting their own in disguise. And equal area front and back. They believe that souls, their brothers, and they believe you know pass here on, they can be in purgatory. And they believe that they can see intercede. They are not yet perfect. They can see intercede. But they are the same people telling you that their late parents cannot intercede for you. Demonize them. So since you know today that even your dead parents, relatives can intercede for you, what is stopping you from calling them? If only so mani kingdom otu Purgatarian Society no can do room na-ekwu na ha yọtara gị ayọ mana ya let parents ịkpọbara ha yọtara gị ayọ. I have said this thing before. My late father was a good man. Nobody have ever told me that my late father committed one crime or the other. Rather, they will always say, call his name and say he was a good man.
a very peaceful man. Today, I celebrate my late father. Every month, I will do sacrifice to my chi. Every morning, even, na God, I will call my chi, Onyowa, call my Kengachi and his mates, Momo Nahasu. But say, I will call my father, my late father. I will call my ancestors. And they answering me. I remember last year, Easter last year, precisely, Easter Monday. I told my father that what I would do for him to make him proud in my own uh, custom. Ọ bụrụ na akwasie nwoke bi ụlọ, o nwere ihe a na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Yes, it's like giving your father an honor in the spiritual world that no mụtara nwa. Therefore, o deserve ka akpọ ụmụnna gbuoro ha efi. Efi a na-agwa gị esoro na akwamozu emesigo akwamozu eme ihe niile yipụ akwa oju. My late father passed on 9 years ago. Now, that efi a pụtara o nwere ka esi egbusia ya, ụmụnna nwere shia ha. Enwelu akọla anụ, nwere some part of the meat a ga-eburu bugara ndị ebe ụmụ nwa dị ana. Then nwezie nke ụmụnna ga-enyekwa gị nwa ma nwa na onwe mmeri ihe. I asked my father that I want to do that thing. He should give me money. Believe in me. By Easter last year, huge money was given to me. I did not even involve my brother. That this is what I just said, brother, on this social day, I'm doing this for our late father. Just that day, make yourself available. On that day, I told my father, after doing this, entertaining my case, I need millions of naira. I call my mates, and today they gave me the money I asked for. You know that? That is exactly what I did Easter last year, and I told my father that after doing this for you, because it's like if to you go in the spiritual realm, no more. So even in the spiritual world, it will be like, I'm a rich man. My children are responsible children. They remember me. You will now call even other spirits and friends and well wishers. Come and join me today. It's a day my children efi. Go my father, all the messy here, and they have give me millions of naira. I want to erect new house. And believe in me, like play, money from here and there. Money was flowing in. Then before then, we say, where is my woman house? Here cholo a duplex can show you can show you. As a new living house of Eze-Ana Ugochi tubelu. When I put this block, because when my father died, I am ndoka obi the front and back. So the exact portion of my father's grave, there is no sign, nothing like even block, this rectangle block to identify the exact place. We did not do. At a stage, you can't even know the exact place. So last year, I said, okay, I want to give my father an honor that he deserves. He was a great man. So I tried to locate the exact place. I invited my mom and my junior brother and other siblings. We started arguing the exact point. And where myself, as the first son of the family, mark as the exact point, though I have my mother disagree with me a little, that it's like a foot or 2 foot. Okay, I'm like 2 feet
Yes, like 2 feet different from where I pointed hand. Like, let's say the size of this my staff, like size of it, like 2 of it. Is the difference where I'm pointing hand from where my mother is pointing hand. I make the mark where I pointed hand. But when I was building molding blocks for my new house, living house of Eze-Ana Ugochi, I now told my father that I nwere ọjị gaa na temple ebe m kpọbatara wee sị ya na m chọrọ ịlụ a duplex ụlọ elu na compound a, mana for the fact that the land space anyị nwere adịrọ much, na ebe m chọrọ ịlụ the house a little bit so that the grave will be a little bit by the side of the house. The foundation will be a little bit close from where I marked. Mana ime ihe mere na nwachara ya ọjị si a na-akpụchara block eme foundation. Almost the day a na-akpụcha that block ka m nọ na temple na-aga ọjị, one of my boy bịa kpọọ m sị m brọda m bịa ọsị m Ogbuefi si ya ọsị nne ọpọntị ya ebe my ili my father. O wee bụrụ na ili my father beziri onye ended 8-9 years ago, there's a car line that is as if the line of like a casket. I don't know how to explain it, but there is this line. It did not sink, just line, rectangle like that, beside where I marked. And the exact place the mark was the exact place I wanted foundation to go from. And that was the exact place my mother was pointing hand. So what the thing is that it shows that, look, my son, where you mark that is my grave is not the exact place. See the exact place. So when I now see the exact place, nobody now told me to remove where I marked before to the new place. That to show that is the exact place for my father's grave. So ihe nji wee weta ebe ahụ ka ị malụ na mmụọ ihe ọpụta bụ na ọfọ ngọ ọrịa wee sị ya nna m gosi m the exact place ebe eniri gị, the mark gather that place. So ọnya meziri mgbe m na-achọzi ịrụ ụlọ epostozi m the house etu m chọrọ isi wee fezie locatezie ya another position. Mana ihe chọrọ ịkọwara ebe a bụ na ihe nji ọjị wee jeyo ya maka na ọ bụrụ na o mere that thing ebe the foundation a ka adị bụ na the exact n'ebe eniri, mana igosi na mmụọ na anụ ife o wee mee ka o jiri aka ya gbawa around ini ya ma wee gosi n'ebe a ka eniri kpatazie na alụlọzi ụlọ that side. I will change the position ebe the house dị as we speak today. So ihe wee kwubi bụ na onye nke gị try to ịda agọpụrụ onye nke gị ọjị, ya let father, ya let mother, ya let relative ịnọkọta tụọ nzu tụọ edo ma nkwụ ọkụ ọ bụrụgo na ọjị kpọọ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị yọọ ha sị ha biko nee ka o si dịrị m mepụrụ m ihe dị etu a, mere m ihe dị etu a, na ọ bụrụ na mere m ihe dị etu a na mma emere ụnụ nke a. Ọ bụgoro ọkụkọ mana ịkwekwara nkwa ihe ihe emewu kama kwe nkwa ọkụkọ inwezi ego ebu na igbuo ịghọtara ya. So ihe nji wee kwubi ewu maka gị wagbu onye na-ege ntị ịjụ na ịma na-akpọ ọkụ ndị nna nna gị na-awapụrụ ha ọjị na-atụpụrụ ha nkwụ ọkụ in respect and devotion ka ayọtara gị ayịyọ, mana ị na-akpọ nchi ndị ị na-akpọ nwanne onye ndị ọzọ n'ọwụ onye ọcha maka na-asị na ọwụ set ị neglect ya ndị nke gị. Ịmụọ na ihe na-esi na nke onye akarịa, ịmụọ na eriri gị eri, na ọ bụrụ na eriri gị eri na ị ga-ebidogoro n'ụlọ wee mara mma wepụta gị na iwepụta ụbọchị iji akpọku ndị ichie na ndị uweru ngwurube nna gị ịmara. Mana mgbe ị bịa neghara anya gị na ịma na-awapụrụ nna gị ọjị na ịma na-erota ya late relatives, ịmara na ịkwụ nnake gị na ọ bụ onye kene sọ na-ekene ya. Create a time mgbe iji akpọku ya ancestors and ndị nna nna ha kwudoro gị, bido mebe etu a ka chi dị mma wee dịrị gị. Nke ọzọ m chọrọ ịgwa gị bụ ọ bụrụ na ịbụ onye na-ege ntị na-anụ ihe m na-ekwu kịta, ịnwakwa na anwa ọ bụrụ na ndị onye nke gị mgbe ọ dị ndụ na ọ sịrị gị merie nke a na ọ bụrụ na ya nwụọ, merie nke a na ọ bụrụ na ya nwụọ, kaba arụ si etu anwa o si gwa gị mee ya. If not, ị nwere ike ime onye dị etu ahụ ka ọ dị earthbound. Earthbound bụ na
na onye anwa njere ojeruro nna ruro. And ọtụtụ ezinụlọ nwere ike ndị na-anọ n'ọkpọkọ ya ruo taa. O nwere ndị na-ata ahụhụ maka ihi mpịawa azụ ha na-enweta maka ihi na ha kwesịrị ime ihe ha kwesịrị ime. Example, o nwere ndị na-abụ na nwoke bi ụlọ nna ha nwụrụ. O nwere ihe a na-akpọ igbu ngwu. Kaba arụfụ na ndị nwe ozu mere ihe ha kwesịrị ime. Gị na ha ejere omeme argument maka o nwere ebe a kwara ozu na be anyị ọnya. Ajere eme ahụ ụfọdụ na-asị na ụka ya na-eje ma bidoro igbu ngwu. N'ụzọ dị etu a ụfọdụ amụrụ ntọrọ abụfụ ka ha na-ewetara onwe ha maka na ihe kwesịrị ka eme ya kwesịrị ka eme ya ọfụma. Nke ọzọ nwere ike ọ bụrụ na nwaanyị ndị nwe ozu bịara imere ozu nwa ọgbụ ma ọ bụ ndị na-akpọ ozu nwa ada, ise na ga ngịga dịka esi emie. Ikwe na ka iso na ndị ga-eji etinye ọbsakụl maka ihi na-eriri gị eri niile eje ụka ọbịa isi na ndị ụka gị mabidoro ya. Site n'ụzọ dị etu a ị na-edina anyị onye anwa pasịrị on right o kwesịrị inwe. Echefukwara na ugwu a na-akwanyere onye nwụrụ anwụ ụbọchị a na-akwụ ya abụrụ gị nwa, is not for you dị ndụ na-akwụ onye anwa, kama na ugwu ị na-akwanyere onye nke a nwụrụnụ maka na o kwenyelụ n'ụzọ dị etu a ka ịkwanyere ya ugwu. Ka mmakwara gị atụ, mgbe my late father nọ, ọ gwara anyị na ọ bụrụ na ya bicha ndụ o nwere particular suit ya ọ sịrị na ọnya ka anyị eyibe ya ụbọchị ahụ. Ọ ma na o nwere akwa ndị CMO mana o kwuru okwu akwa anwa. Ọ sịrị na suit yotago wee kọrọ ụnụ etu ya bụ suit si wee mee na suit anwa o ji wee gbaa akwụkwọ sị na ọnya. O wee bụrụ na o wee si na suit ahụ ka ọ chọrọ n'ime na okwu na ọnya bụ suit ka ọ chọrọ. My junior sister was like na suit a etekwara na ọ dịbara wee jesuo suit ahụ ọkụ onto say na the suit emego ochie. When my father heard about this, he was very angry with my younger sister. Do you know that he insisted, very angry, and my younger sister has to go to main market on the chap precisely, to get another modern suit. Even that modern suit, we pleaded with my father to accept it because he's still angry. Why must she burn that first suit? Though it's quality suit, but it's already out of fashion. So, but however, after persuading with my dad and pleading with him, he accepted that new suit as a replacement for that old suit. When he passed on, that suit is the exactly suit we took to the mortuary, and that is the suit he wore during the burial, before he was buried. You know, believe in me, on one family or eziokwu na the man kwuru okwu suit, ha ejecha akwa CWO, akwa CMO, he be the person. By then, he go contrary to what he wants. See, the ceremony of that last respect is not your own making. Ndị ji ebe na mgbuche mgbu ndị lost their life for disobeying the instruction of the departed relatives. O nwere ike onye nke ga-asị gị, don't take him or her to mortuary. Ọ bụrụ na ya nwụọ gị nye ya mgbu nwetara ego ịkwa ya ifilube eho goa niile eje ụka na-apịa erigo front and back. Kedu ka ị ga-esi wee je mee ebere ya onye nichagoro enyi igbere jeti na mortuary na gị na mpịawa azụ. Ụfọdụ bụ na onye dị ndụ nna ya ekwujago sị ọ bụrụ na ya nwụọ na ngwuru dị etu a n'ebe dị etu a ka ọ chọọ ka enye ya. Why must you go and change it? Ọ bụrụ na ya fada ekwutere okwu gbasara the portion ọ chọọ ka enye ya, ma ọ bụ na ọ mụtara ụmụ nwoke ịtọ ma ọ bụ ịda wee sị oke na ya nwere obi ma ọ na ya nwere n'ọbụrụ onye ọdịnala, o nwere ike si na ya saịdị ebe okwu agwụ ya dị na saịdị ya ka ọ chọrọ ka enye ya. Inwa argue why if you na that side abroad the best. Argue with him about the nye instances and reason. Then if he bought that your idea, so be it. Mgbe ọ ka dị ndụ e convince ya si n'obi. Mana mgbe ahụ ọ nwụchalụ ị na-asị na onye dị ndụ kecha akpụ egocha ebe ndị dị ndụ ekegharịa na-ekwaghị na mpịawa azụ. My hand no there. So ihe m na-achọ ịkọwa bụ
ị marry that thing that gladdens the heart of that your departed relative, biko merie that thing. Maka mpịawa azụ ọtụtụ family nọ n'ọgbakọ ya ruo taa. O nwere one family mma, a well-known family, map after him because I had a well-known oraifite, especially in Catholic family. This man, a no man, whoever no nwere nwata nwaanyị anụmata na ngwuri ya, nyere ya owebu nwa ya anụmata na nwaanyị, mana nyere ya nwata nwaanyị ahụ na-eme mere mpụ. Yes, the man wee try yo no nwere ike wee sị ke afọ na-emekiri peace. This lady ignored, said no over her dead body. The man wee kwubie okwu mgbe ọ dị ndụ wee sị na nyanwa bụ nna nwe ngwuru a, na ebe ọ bụ na nwata nwaanyị a ekwero anụ ihe a gwara ya kịta ya dị ndụ, na ọ bụkwa na ya nwụọ si agbawatara nwaanyị a na ngwuru a. O kwubie okwu and mgbe o mechara nwụọ, ndị dị ndụ wee jekwuwasị ya megide ịkpọwata nwaanyị a. Nwa ya nwoke anwa je kpọwata nwaanyị a, akpọwata nwaanyị oluo 3 months nwaanyị a ji wee bata. Nwa ya nwoke anwụ, a na-ekwu nke nwaanyị a na onwe ya nwụkwuo na ihe na-achịkọwara the weightiness of somebody that departed. Ọ nwere nke mere ụnụ mmakwa, ọ bụrụ onye mma gba afịa, a well-known person, a celebrity from Anambra State. Mgbe nne ya dị ndụ, nne ya gwara na ewu nnukwu nwaanyị si ya na ọnwụ na ebicha ndụ ya nwụọ ebujekwana mọchụarị. The nwa agbọghọ filuo na ya akpatago ego, kedu ka ya ga-esi wee nne ya without the funfair. Ihe na-ewugide awụ show maka na ịmama na ọnwụ na ọdọ ego ya na bụsị a ga-akwazie enide onwe ọzọ ụmụ funfair and show a ga-eme, mana ọ ngasị ụmụ show a na-emesi. Ọ bụrụ na a na-ebunata ozi from mortuary that day, ndị dancers a na-adansị a na-atụ abachi na-eme nke a na-eme nke a na-eme nke a, ọ na-atọkwa ụtọ n'anya. Mana ihe na-ajụ gị bụ, is that the wish of your late parents or relative? Is that the wish? Don't do it for the fact that you're a wedding man. You want your friends and well-wishers to come and see any batara ego. Ọ bụrụ onye that counts. Maka mpịawa azụ. Esikwana ka ime na onye amen. Ọ bụrụ na onye amechara kedu ihe na-emezi na ngwuru a ka emesịa. That is important. So, o wee mesịa ya, o wee je bụrụ ndị ebuje na mọchụarị. Ka ngwa wanten, ọ bụrụ nkụzi nyi maka ebe taa, mana ka ngwa wanten, ọtụtụ ndị ọdịnala, onye ọdịnala, onye ọdịnala person will never give you support to take his or her body to mortuary. You know why? Because enwere some kind of unnecessary torture, etc. N'ihe ndị ọzọ achọghị m ịgaba deeper. A na-eme to the earthly clock, the body, that will not go well to the radiation between the spirit and the body, and therefore it might affect the reincarnation of that person. And no matter ndị Igbo ji chọọ na mmadụ ọbụla nwụrụ n'ikwe ihe eme ihe kwesịrị ime ka o remain nkwa to the right, and go wee mee the reincarnation to happen very fast. And onye mere na nwata nwaanyị ndị nụọ di mụcha mụọ nwa na be die, a ga-ese na ngịga. The purpose of ise na ngịga bụ ka o wee ike wee reincarnate back to her family. Ịghọtara ya? A ga-akpọnatakwa the spirit back to her origin, to her root. Ọ bụrụ onye ka m chọrọ ịkụzita atọ maga dịkwa na ya. Then ihe ọmụma atọ ọzọ m chọrọ iweta bụ
o nwere young man jee banye soja, ọrụ soja. Gịnị mere o ji banye ọrụ soja? Ihe o ji banye ọrụ soja bụ na o nwere onye soja nwụrụ na ụmụnna fa. Mgbe ndị soja bịara ime the burial, ha wee yie una that their ceremonial suit. Icha ceremonial suit na amụgịtọ ha si eme, ha mee ndị amachi, mechaa amachi na awa, edobe egbe n'elu, gbaa egbe. So the thing gladdens the heart of the young man. O si no, na ya enjoy ha, na ya ga-like, na ihe ya gladdens his heart bụ na ya bichaa ndụ ya n'ụwa ka enye ya ụdị befitting burial. N'ọsụ ya bụ ihe dị ya mkpa. Na the highest burial a ga-enye ya bụ na ya ga-like mgbe ya bicha ndụ ya wee nwụọ as a soldier, ka enye ya ụdị honor, marching honor enyere ya. Ịfụna ihe wụ ọchịchị obi ya. That is ọchịchị obi, and try to respect ọchịchị obi the departed. Ohe nne onye bụ isiokwu taa. And onye na-ebute ọtụtụ souls ji adị earthbound. Mgbe imere ihe ha kwesịrị ime, imere ihe ha kwesịrị ime ha ka obi ha wee luo ala, they will still keep wandering around. And when they keep wandering around, the family members will keep receiving bruala, mpịawa azụ. Ịghọtara ya? So o wee bụ na this man wee bụ na ọba soja, e wee sị na o nwere ihe mere na kampụ ebe ha nọ, e wee nwee missing item. So e wee sịzie na ndị niile nọ duty n'ọrụ mgbe anwa dị affected, e wee dismiss ha ncha. Maka na achịkọta ka ya nweta onye mere, onwe onye kwetara onye mere, e wee dismiss ha ncha niile. The guy na-ebekwasị na o nwere ihe ya mere na aka ya dịkwa ọcha, but nobody is listening. Etu akwa ehichi wee dismiss ya, wee nata. Wee nọ 2 years ọ nọ n'ụlọ. And ọ bata na lament. The pain was so much on him. Depression set in. Because ihe ọ na-lament bụ, oh, is it how this age longing to be buried as a meritorious soldier. So etu a ka esi wee deny ya that opportunity on ihe ya mara anya ya, crime that he did not commit. Ọ na-ewute ya. Mbọ niile ndị be ha gbara ka a konsoluo ya amount to nothing. Ọ ya ọnọgide na depression na wee pass ya on. Mana ọ paschazie on anwa, ndị be ha merie burial na normal onye nkete no. Ịghọtago? Burial ahụ normal onye nkete, because na ọ bụrụ onye serve militarily, and so that honor, what the family ga-esi wee jeziwe soldiers, because na achụrụ ya achụ. So that benefit have eluded him. Mgbe e nyichaziri ya, bịa sie mpịawa azụ na ngwu. So many appearances. A lot of people will say na ha jere ebe dịtọ na ha afụrụ ya, na afụrụ ịmagụ ọ na-emegasị appear to some family members, causing problems, causing challenges, causing so many things. Onye afia isi ebuo ya, so many and so forth. Sickness and so many challenges. The families know they are uncomfortable. Bringing so many people to come and do one thing or the other in the grave, thinking that they will hold the situation. And nowhere. You keep on appearing, causing problem, causing unhappiness. This kind of thing can happen and matter the earthbound. Because no one happy within the vicinity and the family to look towards the spiritual realm and look towards in the world of spirit. But now no only feel near this earthly existence, enjoy it. So for now, on all the cash in the spiritual realm, time here, but not because of the frustration. Could we pass on, Nike? You got that? A man here at the family no torment over 6 months. Till one day, the soldiers locate him back to the family. Well, what the family members now have recall all the young man back to duty. That now has the chopper
onye na-emenya bụ ihe, and the person have already confessed to the crime. So therefore ha na-ejezi ka ha kpọchiga other soldiers, the innocent, ndị those things may affect. Mana mgbe ha beziri, the family wee say sorry na onye unu na-achọkwanụ, onye unu na-ekwu okwu ya, no lamented so much about this particular incident and not passed on 6 months ago. And since that all passed on, na the family nọ n'ihe mgbu. Ndị soja wee siri oke n'ihe mere bụ na ha ga-abịa ka enyezie befitting burial as a great soldier that served meritoriously. Etu aka esi wee kazie date. Ndị soja bịakwa mee mmemme ha, mekwa dị amachi gbakwa egbe ahụ agba. Immediately emechara ndị soja mechara that mmemme a pịa dị mmanụ kwụsị ịpụta. And ihe mgbu niile ahụ wụtara the family members and ihe niile mpịawa azụ niile ahụ, everything kwụsị. So at that point, all go happy. At that point, that we move go on, happy the earthly vicinity. We move on to the spiritual, to face other maybe other sign of duty. Can you come back go on onwe gị? Yes, go on, yes. We can only thought a obere change. Ma ọ bụrụ na ịtụtara na iwu ndị ụka eriri wee na-ebute commotion na ya family. Na egi na mpịawa azụ, mgbe mpịawa azụ bidoro, don't call Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Carry ya across. Ihe nji ekwube kịta bụ, mana ọ bụrụ na family gị nwere ka unu si wee mechọọ ụdị ihe dị etu a, were na ọjị jebenu n'ebe enyi na onye dị etu a jee apologize ya, yọọ na ya. Were na ọjị, mmanya, ndụ unu egbuori ya anụ, nwa ego gbuoro na egbu, were na akwa ọkụkọ Igbo jee yọọ ya, zee ya iwe. Maka mpịawa azụ, ọ bụrụ na o bidobere, it doesn't a matter of time. Yes. So ọ ihe ndị aka ị kwesịrị ịma gbasara earthbound. Gbaa mbọ etu ị nwere ike ka iwepụ aka n'ihe ọ naghị ebutere earthbound, ma ọ butere onye oke gị earthbound. Alụzi n'ụka, ịbụrụ onye na-esi ngọ mana bụrụ onye kwere ekwe. Inwe ajụjụ na ihe a nkụwa taa, send the message. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite 08058376672. Aga m enyere gị aka kachiri mma wee dịrị gị. Nlecha vidio a gwazikwa ndị ya dị ọnụ. Ndị enyi gị ya gazie.